ọ na-afụkwa ife nna aṅụ n'abalị a milk and malt ọrụ ụdị but let me finish Jpac first. Finish sie Jpac. Mechie the label na fa kwụrụ m ụgwọ adịpat. Sisi taa bụ kulele bitters ka nna anyị. So ka nkụwa malt and milk. Jpac bụrụ ọgwụ afọ bịa bụ ọsịsọ. China mụ na amụrị. China nkwere bịa hie ọsọ. Ndị otu ya akpọwagwo ka ayọ biko akụkọ. Jpac ịma na enwere ife ezigbote ahụ adịrọghị ka ị esi wee nesịa m anya onye nha nye m 500 jụ na ihe nye m my own 500,000 jụ na ihe nye m my own 500,000 ka m wee defend ya n'okwu ị na-apụala ma block kwọnụ mmadụ I go block person mama o kilo shere jụ na ị ga-enye m my own 500,000 ka m wee defend ya onwe ife na-eme Jpac Ọraneze, good afternoon, good evening. Are you Obusigo de Ebuka? Is that serious? I'm not no further day and I'm going Jpac. Okongwu Dibia ka ọbọ. Okongwu Dibia ka ọbọ. Come for Jpac. If all Maria. I will man check on. Okay, I got I came on hotspot. Okongwu Dibia ka ọbọ. Ka ọbọ Jpac if all Maria. Oge chinjaka. Ngwa bịa ka nkwiri nwanne m. N'ụbụrụ ị na-apụzi apụ ị na-ide ịkpọchi ya azụ Ogechi, you need to block to back. But before I start Jpac, even you esi need nzuzu all this thing na-eme na abụghị butere onwe. I'm not surprised. All this thing na-afịọ kịta bụghị butere onwe gị. Ama m mgbe ife niile a mgbe ama m onye kpọọ m na phone sị m na ndị Zion na-akwụ ụgwọ mo bịa ka nne defend Zion ka a na-akwụ m 200,000 every month. Ajụ m ajụ mụnwa i defend Zion n'ụdị afọ adịghọ. I don't have any issue with Zion people mana ọ bụrụ m nwe ime ya na mma eme ya eme ama na ife anyị emesịa pụta chinzọ m n'oge nzere onwe m mgbe Jpac my friend si Jpac zelu nda na nda bụ ogbu ala ọbala zelu fa na nda bụ ogbu ala ọbala Jpac sị m nke nwa na fa nwere right I brought to my Facebook page down pia mo shadow ban me nke nwa mokwu ibelu fa nwa ishu ife nwa gege nsi Jpac zelu nda kita gịnị na-eme Una when you were on network. No verse. Chukwumelu ma nwere ife niile na-aga no gasia Jpac were aka ya ba fe afọ na agwu ya. Pụtakwa. Because Zion can never be your friend. It's not possible unless in na-ekwu ilufe. That place can for ka fosia ka kweta no ka de kwa ka de. Okongwu amụma do achọbe m play the video ka m bịa na video ka na-load. I'm loading. Amara m ihe m network. I don't know what I did to network. Cool no that I will still play videos. Kita makazi na Jpac sisi na ọ ga-atụ ezilu ndị Zion na nya na ndị Zion na-akwụ ozi nya ka eji wee kwụrụ ya n'ọnụ. Maka na ọ sị na nya na ndị Zion na-akwụ ozi because ọ bagwonu fife na-ekwu. Ọ bagwo fife na-ekwu because mgbe Jpac nọ na Zion a na-ekwu ya na life ya echenji na ya nnọrọ na-agwa ụnụ na lukwe echi Jpac can never do with ya ego ndị dibia na ego ndị dibia na-enye ọbara n'ahụ
ego ndị dibịa na-enye ọbara n'ahụ. Jpac I know can never do with ego ndị dibịa. Ịma na anọrọ otu a na-ekwu na ndị ụka dị evu eche na ụka niile ọ bụ ọkwa ụka niile. Ọ bụrụ ụka niile ọkwa efu this particular people called Zion people ọ nwere ndị dị greedy devilish kafa. Criminal dị na ya kale a na-akọsọ ọnụ na-akpụmụ iyi dị na ya na-eburi nwanne fa dị iche iche eburi beburisie a na-asọpọ nke a na-ete udo ọka ọnọdụ na-agbụgheri. Jpac ntọ next time ịpụta ụwa chụ ibe ife ma the kind of category people gị na faya na-emekọ ife akpọ homo ọ na-ewuteghị kpee ekpere ka ọ bee na homo si ebu na ya irrigation bụ na bife pụta na ya ihe eme otu ndị ya bụ gị na famịlị ma chịrị sas fọ ndị agha na-achụ ofu Okongwu bịa be n'ọfịa. Ama na so many people ya na-asị Okongwu you and hotel are 5 and 6 bịa chọọ m na the hotel ka ịma na ya afụ. Ama na ndị ekperi nwa ndị efulu efu duo ebe a ndị bụ na fan of 247 so si ife na like bụ because negodu bido n'isi na agbụrụ onye ọbụla na-eje Zion anya ọ ndị amụsụ throughout ndị amụsụ na agbụrụ fa anya aida no onye na-ewu anya ọkụ onye na-ataghị amụsụ fada dị na happy ife ọma merụ nwanne for less na ebo their member to tell you that these people are secret cult or cultic people. Ikwute waka fafa akwụọta ga-akpụọ mma na-eme ka ndị Arab ka Fulani herdsmen. Na nkwuo maka ndị ụka not all church. I'm not talking about all church. Onye njimaka ya wee bịa ebe a bụ maka oge echi njaka gị nwa na-asị na Jpac na-akpụ homo. Achọrọ m ịgaba ebe a because oge nọ na Jpac maka unu si bụ alụkọ erikọ mana ị na-asịkwa na mmadụ na-akpọ homo ka maka onye isi unu mma akpọ afa mana ịmụ onye m na-ekwu ka maka onye isi unu nkọ adogo talk mma akpọ afa nwekwa onye mkpọrọ afa. Maka nwa meka nna emeghalụ nwa meka nna o mere alụ nwa meka nna o mere alụ ọgọkwa eze obi pụta mbọsị ya sị na Jpac akpụrisiere m ike na aga ka nwa nke bụkwa eziokwu n'elu ike m ike nna atụ wek ezi atụ wek ike nna atụ wek ezi atụ wek ife nchụ egwu ụnụ bụ wudebe na anya ọkụ ịghọta anya ọkụ na-adịgo too much. Gịnị na-ese na nwoke mmadụ decide ka oke uruo da nụrụ nwaanyị bara ahụ. So many of you bịa na anya n'otu ọpụgo na court ụnụ na wedding ya ekpo ọkụ na agụ ya agụgbu ndị bịa wedding ya na onweghị onye ya aṅụ mmanya na onweghị onye ya realize maka na ụnụ anọrọ ya ụnụ chezozi ya na ụnụ abụrụ chi mmadụ. Jpac wee mee wedding ya wee bụrụ the highest one of the highest wedding in town. Onye ọbụla gbakọ ebe ọ na onye ọbụla fiolu ntutu onye bunye onwe ya ọtụa na ana. How come? Jerry say not working man. Eze obi say na Jpac akpụrisiere na ike. Na Jpac jide ike anyị. Ịfọsị ka dị ike si atụ wee. Jpac jide ike ya. Facebook na-aya egbu m. Jpac chukwuru ọnwụ ya na nwaanyị. Jpac chugburu ọnwụ ya na nwaanyị. Mbịakwa ka m gbaa ịkwafu n'ume ka eji akwa ọkụ.
wedding ya wee bụrụ the highest in town. Onye bi ọmọbụni onwe tụọ n'ana, onye bi oburu onwe tụọ n'ana. Why onye ju wee bụrụ Jpac? How is Jpac? Onu na ebe a na-akọgheri na Jpac na-akpọ ntu na ọ na-eme nka na ọ na-eme nke ọzọ. Ebe m wee ma na but wait, ụmụ ka ya sị ka njọ okwu oge echi njaka bụ onye Nnewi. Wait, ọ na-aghọtafekwana m oge echi njaka ọkụ ịbụ onye Nnewi. Disi ife anya ụba na ya na-akpọtọ ọkwa onye Nnewi. Biko nụ, ọ bụ na onye Nnewi ka ọ bụ sanụ m ya na comment section. Ọ bụ na ọ bụ onye Nnewi ka m wepụrụ ụfụ ọnụ ọ nwanne na nwanne. Ịghọta ọbụla onye agbara ife anya ụba ọgụ. Oh nwanne fanwa fa ya mụ onwe fa so they can sort it out. Fa ji ego. Are you getting me? Onye asị say the truth about Jpac. Yes, let me tell you the truth about Jpac. The truth ntụ egwu no keta about Jpac okwu anya ọnụ is that Jpac is doing more better than you people think. Unu no ebe a na-akọgheri na-achọ ego Facebook unu ya agbalụ na-ege asịrị Jpac ejego China make almost 100 million nata. Kita Jpac nwe his own power bank ọ na-atụ nata very soon. Jpac nwe his own electric bike ọ na-atụ nata very soon. As I was talking to you, all that carry everywhere. Ka Jpac is in Oroketa in the next 2 years to come, Jpac will be one of the richest man in Igbo. Go and market anywhere. More warrior. Amaron na Jpac nwa udi ife a. Amarom. And if I am obola at this right time ka abia buni bie. Because one na agbu asaga ka na ebuni. Look at Jpac nga na follower na his second page. Agamia all of a sudden shatafia ogafem. O post nonsense a na-ekwokwi ọ na-elele onwe ya afịa na-aga n'iru ụnụ mụrụ ebe a na-akọgheri. Ma like ife a nkwu ka mmadụ reply ya mie. Ndị onye ndị nne na-anya reply mo ọ bụ ọkwa ụmụ mpịampịa bloggers ya. Ma nke a page nọ 1.3 million nyụrụ anyụ. Wee welu Jpac kponye dead 1.2 million page. Onitie ọlụwakwa ọlụ. Onwe ndị nne na-anya top people achọrọ m onye mmemelu free advert. Reply na dị okwu. Jpac is busy n'ọlụ na China na-eme business na-emesi business ike na bọọlụ with billionaires. Ụnụ nọrọ ebe a na-akọgheri. Jpac jikwa kpontu. Jpac jikwa go ata akwamunu onye mbule mu bu Jpac maka ọ ya si ọkpata nkụ ahụhụ si ngwele bịara ya olili. Onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eri. Ka ọ bụ na ọ salụhụ ama m ife adọmụ na Lagos. Ama m ife adọmụ na Lagos ka m bịa Zion. Mmadụ ekwego m nkwa nsị m na ọ ga-enye m 10 million na nzọkwara n'ọkpa na Zion. Confess ya that na na-eme ọ dịzi ọ dị ka isofa ma rinjiva ava na-eme. Simpụta m gwuo ọkpa confess ba na ọgwụ ka m na-agwọ na na-eme nke nwanụ na na-ebujelu ndị mmadụ ọbaba ya ejegwa ọgwụ kechi mmadụ. Nwere obi nkwuo ị na-achọ onye ya alapụta. Rive 10 million lisie ka nje dere akwụkwọ ife ma amaghị isi na ọ dị ya. Onwere mgbe unu ji atọ ịrụ mmadụ alụ ezigbo ife ga-aba uru. No, in a way to promote una selfish business. Onye a na-adazikwa ada. Kedu onye nke ji fake juju bịa mbọsị ya? Si n'oji ọgwụ ọkpọchi moto mmadụ. Ebe ka ọ nọ ruo taa. Okwe promote una ministry. This guy kwube kwusie sị na nsọkwala anụ ọkpa na Zion no 10 million. Njujuju osi m oke n'ihe menụ bụ na ọ ya agbalụ ndị transfer ka ọ dị na akaụntụ m ka ọ ma na ọ dị serious kama ọ bụrụ na m eje ha ọmụchi ya kwari ego nsị ọ ga-agba na ana m ada aga. My uncle bụ CEO Nollycraft si m Okongwu na men ya kale mụ na nsọkwala ọnụ ọkpa na Zion na ego ya abịa bọọdụ njuju nwanyị isi. Ọkwa ya ka akpọ Jpac nye 500 ama na ego eru 500,000. Jpac na-akapụa ọkwa ụtụtụ ọbụla ifu Jpac ebe osekpu na buru Bible. Ọ nwekwa onye mmespe n'abalị ahụ nwamma. Every night ọbụla ifu Jpac ebe ọkpụ Bible. Thank glory Father na-amụ amụekwa omedi.
nekwa Jpac na-ekpetite glory fada nwa akụ n'ala tugo nwa akụ n'ala tugo na aka nwere nke pụta ọkwa ifo nwegwo na ife ga ya bụ mmadụ eje na-asị that Okongwu is very hungry. At least ọ bụrụ ego niile ka m na-eme nwa accept, and which is true na ọ bụ na m kata n'ụwa nzọ ọkpa na Zion gụrụgụrụ ife na akaụntụ m ya na-afụ 20 million mana enidoro m ụdị ego ya nwere ife nji ya ma akwụ m ebe nkwụkwụsị ya ike. Jpac akpọgo nye m kọntaktị onye kpọọ m sị m gbadebe ndị dibịa vidio ka emebelụ m akwụkwọ nke taa nke echi nye m ego nye m China gwegwe nsị fọ ọkwa efe a na-eme ọma ama ka ọ na-eche na ọnwa ha ma ama m welu peji ma with amount of followers and fame nwe mebe dibịa iche na onwe dibịa ya aka mkpata ego na the whole Anambra si ihu nwụlọ dibịa ya afụ keshu m anya because nkwukwala ana na nwụ na-agbọ nke adọbịa wu custom ejube m mana achọrọ m I no need them. More just to maintain other my lane. Na mmekọta other thing, mmekọ other thing, ọ dị ka ma get confused. Achịkọkwa m onwe maintain kwada my lane. Efe afa akpọ m ya na-emesi ya ike. I don't have anybody time. So Okongwu, ask him Okongwu, Jpac, you got what you deserve. Mbosi ọzọ enwe ebe ya na-awanye ọkpa. Mbosi ọzọ enwe ebe ị ga na-awanye ọkpa. Ịnọkata nwụfu ụtọ. Dalụ nwoke tala anụ na-abụ, rinita anụ na-abụ, na-adọ vamvamva ma trust unu m onye obodo nụ, one man's word. Ọpịa unu sọtọ bụ ọpịa unu onye ọbụla zuo ike. Iwọspat bụ mkpọ my friend si ya nna pụtaba. Ezi adị ọkwa ebe iyi na-eje pụtaba. Ọsị m hapụ ife a mụ chegharịa m were my life nye Jesus Christ ka my life change. Pụtaba my friend, I know what I'm talking. Because mgbọsị ọ ya set asụkọna na m agwahụ kịta na-eye na. But Jpac ị nwekwa lock that na mgbe ife niile a na-eme you are doing well. Ị na-eme ọfụma. You got that. That is only happy I am for you. At least can na akọtọgheri ife you are better than them now. Ono full the project Jpac jiketa ọ na-aya na-ekwu okwu. Jee na kana ka ifu ego no bụ end of money. Agwa no Jpac bọrọ ụdị ego anyị nwankwe. Ego ma afu nube. Udoga anya na Jpac anyị na-afụ is highly connected than all of you. Contact Jpac chi. Enye unu aba uru. Ala m agwa gị ya go come. Don't worry, mbosi zenko ya emeberi ya na okpo ka unu ya ghọta ife a na-akọ. Ọ bụ ebe bụ na Jpac ji jide contact. Unu chere na by noise. Ọ bụla by mkpọtụ, ọ bụla by everyday eti ring right na akọgheri. Ọbụla by everyday etiling right na akọgheri chidera nwa nkwọ mana ndị ala du ebe a bụ na faba na page oge echi nja ka ana m afụ ka esi a block fa mana nke Jpac but mụ nwa block wa no na mba ọ dị izi mmadụ ịbata bịa nene gị first of all ife my own nya nwegodi ife ịkọcha comment ya lecha that is the most important thing. Ife ịkọzi ya gbasahọ me ya na-akọ wuti ọnụ otu a sifu akọ wuti ọnụ m na ịghọta na-akọgheri m da Jpac na-akpọ ntu ụfọdụ ndị ala si Jpac nya jee meghee ike ka ala gbagbusikwa ụnụ nche ebe a unu emepere unu ike unu emepere mpahụ na mmaghị ike onye ọgbọ omepee ike ka ịfụ onye ọgbọ omepee ike ka ịfụ n'okwuo n'efe anya ụba ka asị nọ na-akpụ ntu
onwe ife aha onwe na anọkata na this country kọta ezigbo akụkọ abịa in terms of Chiedu nwa dike nke a nwa dị eje that side because mgbe nwoke gbakọta egwu mebe otu na-edekwa anya mgbe nwoke gbakọta egwu mebe otu ịfụrụ na okwu atụgharịa na ọbụ ọzọ efe a na-ekwu ka a na-ekwu so nke a mụ amaghị it might be onye na-eme ife anyị na-enye anya n'ahụ for evidence onyekwa anọ m life ọ Jpac na-abọdo onwe na daga ọnụ kata epụta isi na Okongwu na-akpụ ntu ana m akpụ ntu na no problem ịkpọzi ntu n'ụwa kịta ọ dị okwu izi ya nwaanyị na-atọ ka ife onye ọbụla chọọ ya paịlụ obere ọya big mma iche ya paịlụ ije ya paịlụ Jpac, this one will teach you a lesson. Oh, yeah, bet you make ife. Man, the kind of people you are dealing with. You got that? That's time you make know the kind of people you deal with. Know the kind of people you deal with. One of the friends he may make. Or since he nyendo kefe, he be to make be friends in where thinking na reason well. Cause someone onye na ejo ka na eche ka mmadu. Obu akwo ka ni some churches, not all church. Onwa nwa ko ndo mma na ejo ka na eme ka ndị nwa ife. Mana ọkwa ifu ndị na-agakarị ụka na ha aka on Sunday. No mara ife chukwu ife debe ke we na ife ndị ọcha debe ke we na aka ụka bụ every Sunday. Mana kita na akazi Saturday, every Monday. Nwe me na ife nwa. Tuesday nwe a waiting trial. Wednesday me way keeping. Thursday me fruit of the women ife nwa. Service is every odo anya. Aye bido n'ụtụtụ kagide o wedelu anwa batakwa Facebook set ring light. Onwezi ebe anọghọ na anọkwu na TikTok live na agbalu view. Nọrụ na YouTube na agbalu ADS money. Nọrụ na Facebook. Kanda si atwega. Ifu nke ọzọ ọ debe anya ka onye anyụ ya ashụ n'anya. Ogbu aga ike na monitor ndị na-enye gift. Ojiro gift ya egwu. Ọkwa ifu gift ujighị mwasi anya ike. Opposition are very well. Unu nwekwa ume. Unu ke kporunu. Unu ke kporunu. Short akwa ifu aki isa unu nwe. Unu na nwa. From morning to night, fakata. Warenji di niao. At the end of the day, it ain't not this guy na ba Jesu ike. Oje disturb battle na hotel. Mo wa uzo. Ije gwa na ebe okubi, anolokwa na emepe kwa Facebook. TikTok, ana awo for gift. Ijala odo ya na onwe ife ana kama onwe ife akọ ya na alu kototototo kata kotokoto ka odo ya na nda apụgo la gia. They are speaking on influence of gift and enye na TikTok. Meme si opute echi o say ana on social media ma nwa ekwe nke nna handle mana ịgba ya wo bịa reply ya then do no deceive.
Masiri Okongwu na-eme business na na-anya from one net doctor. Get all of them bundori tori azụ. Aha kasị service ya na-agwụ ọgwụ ụtụtụ eme Mother's Day, Tuesday no waiting trial, Wednesday wakekeeping, Thursday fruit of ndị na-achọ mkpụrụ nke afọ, women KSKC asụ ya n'oyi. Onye kabati asụ ya fruit of the womb women. Ọnwa ọmasị ya ha akafọ. Ichede ebe a ka obi ya ọmọkwaga another 100 days fasting and prayer. Hi! N'unu nwekwa ume. Oge ya bụ na ha ma like ka mụ na ndị anụ ọgụ maka ume fanwe enweghọ m ya. Ọ dị ka netwọk ga-apụgo. Adịma kọmentị m adị eri dị. Oke ọ na-eri iti, ọ na-eri iti. Unu nwere ume? Amaghọ m adị egosi m ya due to the bad network. Ndị a na-ehia kịta emechafa ya nene. Ume unu dị. Ma kọchasịkwa ma ọnụ dị n'elu o. Akaba kasịkwa ewepụta kọba ọnụ. Asị onye ajikwọsị, onye agwata nke nwa nke nwekwa ma bloggers ndị a nwere 50. Hey! Zukwanụ n'ike na ọhụsụ unu kara ụka. Zukwanụ n'ike. Unu kekwa buru. Mụkwa milk. Emụkwara nke obela nkwu okwu na akpịrị na-agọzi m nkụ. Akpịrị na-agọzi m nkụ. Because how many minutes can life for me body? Check good. Check you no me ife na ma aka mgbo. 29 minutes, just 29 minutes. E man ike agwugwo m nwa chọ ije na kpuketa. Nya ka mmadụ ga-etigide mgbu. Ọ bụ ọnụ dị na ya, akọmọnụ unu nwe, polisi unu nwe. Hey! Jpac, over to you. I pray that na nke a ya emeghị ya emesịa, o mesịa ga-emụrụ akụ. Ịghọta? I pray that na nke a na-eme omebe o mesịa ga-emụrụ akụ. Ọmụma. Ịpụtakwa online gị. Ọ mbọsị mma enwe efe apụta m. Mụnwa bụ na onye ala na-enwe nshi. Choka unu nwere ọkụ ma aba unu nwere ọkụ na akaụntụ madro monetize, because this is the right opportunity. A create your own office TAC ihe na-ebunu na nna ụnụ na-akpa atụrụ. Ihe na-ebunu na nna ụnụ na-akpa atụrụ. Because enweghị time epụtasị na ọka m drag bụ ụnụ ebe akaụntụ m adịrị monetize. I dement nwe onye yefe ọrụ m ala before mbanụ na enwere m ihe m na-eme with my time. Ansị ka m kwuo ya. I just want to bring this thing to you all. Notice that Jpac ya da akpọ ntu. Jpac ka ma ala nwa. Jpac na-ebu na nwa adịghị mma. Jpac is not a homo. Can have question ka ya bụ nso ebe a chechi efa Facebook. Jpac adịghị ọnụ n'ike akpọ. Jpac esighị ọnụ n'ike akpọ. Disregarding any false accusation leveled against him for further notice. I even way cool for the day. Na ma ya kan na di ka wo m abụghọ m ndeza yo. Ka wo m biko. Isi na akwazi m. Jpac, just one piece of advice ka nwe before m hapụ ba.
this is the time inwe. Use this time because in anya kita in a trend very well. You got that? You are trending now. So use the opportunity. Power bank here. Your machine now they use fuel, your fuelless machine. Because people are not keep buputa before one even after gas. By this time next year, fakuwo kukusie but at least fakuwo kukusie but afa fikaba abobo. Ma he be business nya bolon. Obolon well the opportunity nwe. Oh. If na mbo onye Igbo, fuka esi eme business. Biko jiri akụchọkwa anụ nke unu ya eji ya nkọ. Ka nwukwuo. You got that? Okongwu gbagonitekwu dịkwuo more expensive. Ntị adịkwa. Please, before you check my advert, Okongwu is now the most talked about on the whole internet. Ntị adịkwa. Biko, try ya no chọọ nke unu ya eji nkwu. Biko. Oh, thank you very much. Jpac. Emali ife keta. For your wife, that woman in awful. I know Munda na putanako no ashawo na one night stand the kiji we not or this no ashawo. Do you do easy? Ma ashawo na enjoy no one nana. Come when we do joy. Ma ashawo na enjoy no one nana. Egogolo ma ashawo iPhone 12 or walo Lagos. Super X yeah. Mwa flight chukwu na Lagos na alụkwu ya di phone. Ashawo. Emasha itelo this ijikwata ashawo. Then all this is one. Bolo mare chanwe efu no booster on that ashawo na booster. Okay, kan kowade kan leak is yellow no secret. E malo na ebe na say man. Mbuge nwa je di na efa onwegi ife welu na ahụ iti na nkefa. Otu aka yesi we na ewekia from different men ewelu na nke onye ewelu na nke onye ewelu na nke onye ewelu na nke onye ewegide ekwesi ya agada ya your star defa n'aka. So ofu nwoke biazi akpọrọ fọkpọnatazi afu no bukọrọ star ni no na kọta unu bi ofu nwoke a na-aga n'ihu. Okay, mo the business. Kali keru of secret ke Maria. Yes. At least she's a proud woman. She need to be proud of herself. No, but anandu nwoke change overnight. Jpac nwebe contact agala ife gala. How many women are no say talk when he fever pass it after the lazy fever the after bototo obuna akubaring light debe phone na koheri. That call sort of nonsense. One kai aziva mankeziva. Mankeziva. Ana kofusi akoko. Onye gbagide mbọ pụọ ebe ọkụ na-enwu n'elu. Ọkwịlị light abani ọbụna ọ na-asị eri. Ọ bụrụkwa na ashago ka ọ ya abụ nwa my life echenji Nwakachukwu. Tọlụ confirm wanya nke. Onye ji obia meme ọnụ ya na ebe a nye nwe ha akụkọ pụta na akọ sort of nonsense. Nya bụ ọnụ nwee tụalụ ka ekwuo ka anyị esi release Maazị Nnamdi Kanu na asị na ada anụzi onye ka ama ife ọ ya eme ka o si ebe a pụta. Fuel eti igwe ego, nobody is talking about it. Onye pụta na akọ sort of nonsense. Wakaba